Igbo ndị Chukwu kere echi Sunday, Igbo ndị Chukwu tere mmanụ gọzie ha n'ụzọ pụrụ iche. Anyị na-ekele unu na-anabata unu n'ụzọ pụrụ iche n'ihe mmemme ọpụrụ iche a nke anyị na-akpọ ụtụtụ ọmanụ nke na-abịara unu site na isi mbido telivishọn, isi mbido Igbo telivishọn ebe ọ na-akpọtụ. Aha m bụ Chidiebere nwa Ụgbaja. Mana unu lee anya dịka unu maara ọtụtụ n'ime unu ndị ma nnọọ anya nwere ma nka gbasara ihe omume a. Ọ bụghị naanị m na-anọ n'isi oche na-ewetara unu ihe a. Enwere nwa mma, enwere asa mma, anyanwụ ụtụtụ anyị na ya na-anọ ka aga m ahapụ ya ka o jiri aka ya kọwara unu onwe ya n'ihi na ọ bụrụ na akpọọ gị mmiri mma anyanwụ ụtụtụ onye ahụ o mere mistake. Maazị omere mistake mana Chukwu ka a na-enye otito n'ihe niile. Igbo ndị nwe mmadụ ụtụtụ ọma na bọọlachi na asalachi. Aha wụ ọnụ Doris Ifeọma n'oge ụtụtụ ọma je wetara unu ihe dị iche iche na-emetụta anyị na ka esinyere onwe anyị aka dịka ndị Igbo. Anyị na-ekelekwa ndị Igbo niile ma ihe ndị Igbo na-adị mma. Anyị na-asị ụtụtụ ọma. Ọ dị mma. Ngwa unu anụlanụ site n'ọnụ ya ịgwaghị ha na ịbụ nwa mgbọtọ were ṅụju mmiri ara afọ. Akwetu ndị Owere si ekwu ya. Ọsọ ya were ka ịmara asana m na bọọlachi. Ụda bọọlachi. Bọọlachi. Ahụ mụrụ n'ụlọ lụọ n'ụlọ. Ọ dịrị ofele. Ọ dị mma. Biko anyị na-ekele unu n'ụzọ pụrụ iche. N'ọmarịcha ụtụtụ a unu ama isiokwu anyị jiri bata n'ime 18. Ọ bụkwa isiokwu bụ nke mma na-emetụta onye ọbụla ebe ma ebe ị nọ na ma nwoke ma nwaanyị ma ụmụ ma ndị okenye. Ọ bụ gịnị mere ụmụ anyị amakwaghị ka esi asụ Igbo? A nakwa ekwu ọ dịka ihe ụkọchị ịgwa gị eziokwu ma ụmụ m ma ụmụ nke gị ụmụ anyị na ụmụ Igbo ndị be anyị egwukweghị nke na-asụ Igbo. Ya mere anyị ji weta isiokwu nke taa bụ asụsụ Igbo na ezinụlọ ndị Igbo. Bekee ga-asị Igbo language and the family. Nne, kedu ihe ị nwere ịtụnye na kwe mana ụmụ gị na-asụ Igbo kwa ma kwuo eziokwu ka ihere mee ekwesị? Ị na-ajụsaju ka ụmụaka na-asị ọla ya shall go to hellfire. Dịka esi jụkwa ya bụ ajụjụ, ụmụaka na-anwa na-asụ Igbo maka na ọ na-adị mkpa n'ime ezinụlọ. Ya mere eji buru ụzọ na-asụrụ ha maka ha na-erutekwa ebe a mụrụ ha, ọ na-enyere ha aka ha na-asụ Igbo. Mana ọha na-eze na-ege ntị unu makwa na agụghị ụzọ megene agụghị ọnụ. Ya mere anyị ji si na isiokwu a taa gbara ọkpụrụkpụ onye ọbụla ga-ejisi ike tinye anya na anya mana otego ndị mmadụ na-asị anyị kwuo ihe gbasara asụsụ Igbo na ọ na-adị mkpa n'ime ezinụlọ niile. Ụfọdụ na-asị biko ka anyị gwa ha mgbe ọbụla anyị na-egosi ihe onyonyo ka ha kpọdebe ụmụaka ha nso ka ha niile nwee ike anyị geta ihe a na-ekwusi ebe ahụ na-amụtakwa ofu ihe ma ebo ihe gbasara asụsụ Igbo. Ya mere anyị ji si ụbọchị taa na anyị ga-eleba ihe gbasara asụsụ Igbo n'ime ezinụlọ. Ọ dị oke mkpa ka ehi chere maazị maka ịgba na ọtụtụ ụmụ anyị anakwaghị asụ Igbo. A sị na si onye hụ na eziokwu ya kwuo n'ihi na enweghị m ike itinye aka n'ihe kpatara ya. Ụmụ anyị anakwaghị asụ Igbo ma ndị bi n'Ọnịcha. Ihe a na-ekwu ma mama si abịa Igbo. Nne ihe nke ahụ ọ gbagwojukwu ebe anya ụfọdụ ndị kara ahụ na-asụ asụ. Nna o nwere fụ oge na-agwa m ụbọchị a na a hapụrụ obere nwa ya na nne ya nne ochie nke obere nwa. Nwatakịrị na-asị nne ochie na agụụ na-agụ ya I'm hungry. Nwaanyị echekọta ana o nkwara nri o si dose nwatakịrị agụgụ ka enye ọ bụrụ ozi ya gawazie ofe obe si ha biko geenụ ntị ka unu mara ihe nwa ya na-asụ. Nwatakịrị asịzie na I am hungry. Hey! Agwa nne ochie si lekwe ihe nwaanyị na-ekwu nwaanyị etiwe si lekwe otega na na-eche ka nwatakịrị gwa ya na agụụ na-aga ka enye nwatakịrị nwaanyị abịazie gwazi ụmụaka ya sị na ụmụ ha niile ga-asị Igbo. Anyị gaa n'ezinụlọ ahụ ogiri ihe obere ọ tụọrọ gị ilu kiri na-asị obere nwa dị ihe ọ dị egwu. Ọ bụ ya bụ ihe dagidere ndị Igbo. Ọ bụkwa gị naanị ndị Igbo mana ịma ihe a bụ ihe onyonyo telivishọn ndị Igbo. Ọ bụ naanị ndị Igbo ka anyị na-ekwu maka ya. Tupu anyị aga n'ihu anyị ga-achọ ka anyị gwa unu biko unu nwekwara ike isonyere anyị na nkata anyị na-akpa. Unu lee anya ugbu a unu ga-ahụcha igwe nzirịta ozi anyị edechara ya na ihe onyonyo telivishọn gị. Ma ịchọkwa ka isonyere anyị n'igwe nzirịta ozi isi mbido telivishọn ọ dịkwa
n'ihe onyonyo gị www.isimbido.tv ọ bụla dị na ihe nzirịta igwe nzirịta ozi nke m ma ọ bụ na nke nwada ọnụ Doris ị ga-esonyere anyị maka na ihe a bụkwa nnọọ nnukwu isiokwu gbara ọkpụrụkpụ ọ na-emezi m ihere na ụmụaka ụfọdụ dị afọ 20 afọ 30 ha amaghị asụ Igbo ọ bụ gịnị kpatara ya ọ bụ gịnị ka esi akwa ya bụ onye ukwu wara ụfọdụ ndị na-asụ asụ kedu majik unu mere ka anyị mụrụ n'ihi na asụkatalala m ndị be m ama m ihe ọzọ mma m ga-eme nne n'ihi amakwa m na e nwere ọtụtụ ihe na ụmụ anyị anaghị alazi ụlọ ka esi ala mbụ ndị ị na-asụrụ ya n'elu ya na-asụrụ gị n'ala ụfọdụ ike ahụ ha na-anụgodo anụ ịsụọ obere ha sị gị na ha anakwaghị anaghị aghọta ihe na-akọ ịsụkwara ihe a n'Igbo aza gị n'olu oyibo ọ bụ osi n'aka ndị nkụzi ka o si n'aka ndị nne na nna ga-abụ okwu gị ọnụ ka anyị gbajebere ezumike anyị cheta anyị gakwana na-akọwapụkwa ya bụ okwu ahụ dị ọkpụrụkpụ dịkwa n'oke mkpa n'isi mbido telivishọn ka anyị si na-eweta ero na ya anyị na-eche ọha na eze ndị ọma anyị echetara n'obere ezumike anyị gbajere n'oge ụtụtụ ọma kedu isiokwu anyị ji maka ya bata n'ụbọchị taa anyị na-ekwubu ihe gbasara asụsụ Igbo n'ime ezinụlọ ọnụme ka na-abata anyị ka nọkwa n'isi mbido telivishọn n'oge ụtụtụ ọma mana anyị ga-agazi n'iru jụọ sị kedu ihe ọ na-akpata ụmụaka anyị dị asụsụ Igbo kedu ihe ọ na-akpatara anyị kedu kwanụ ka anyị esi mee ka ụmụaka bidozie sụọ asụsụ Igbo maazị Ugboaja biko kedu ihe a ga-asị na ihe na-eme ụmụaka na asụsụ Igbo ọtụtụ ihe dị iche iche asịrị uche bụ akpa onye ọbụla nya nke ọtụtụ ihe dị iche iche ka mba asị kere na ya akpata ya nke mbụ dịkwa m ka ya bụ nke kacha mkpa bụ na ụmụ anyị nweziri ihe a na-akpọ first language ụmụaka ọbụla nwere ihe a na-akpọ first language or second mgbe anyị na-etolite mgbe anyị na-aga obodo oyibo o nwere ule anyị na-ele a na-akpọ TOEFL Test of English as a Foreign Language TOEFL ọ bụ mkpọbiri n'olu bekee mgbe ahụ a na-ele ule ahụ onye ọbụla na-aga obodo oyibo ga-ele ule ahụ ka a marakwa ma makwa asụ bekee maka mgbe ahụ bekee ọ bekee ka anyị na-amụta n'ihi na Igbo bụ nke ejiri zụọ anyị ngwa nlezi anya ugbu a ndị ọcha akagbuola ule ahụ maka ndị Naijiria ọ gịnị bụ reason ha dịka bekee si ekwu ha si na ndị Naijiria na bekee oyibo abụkwaghị second language maka ndị Naijiria na ọ bụzi bụ language mbụ ndị Naijiria na-asụ ị ga-ata ha ụta kedu ha akpọ nke ọla mgbe ka maazị isi ala ka ọ na-agaba dịrọzi nkọ ka m jụọ gị ofu ajụjụ ọ bụrụ na ị gaa ileta nwa nwanne gị nwaanyị mụrụ nwa n'ụlọ ọgwụ ịhụcha nwanne gị nwaanyị dina na bed ị ga-ajụ ya nwa kwa na-asị gị leenụ nwa ka o dina na akwa n'elu akwa nwa ilezie nwa ahụ ga-esi ya hello how are you nwa bido ọ na-abanye ya n'isi ụmụaka na-ebido n'afọ ọnwa 6 nwaanyị dị ime na-anụ ihe niile anyị na-ekwu kama ha amaghị ka ha ga-esi eme gịnị asa kwuo nke ha ya ihe na-akọwazi na n'okwu izizi ha na-asụziri ha oyibo ọrụ ọzọ okwu Igbo Igbo ka a na-amụta mana ịbazi ebe ndị Igbo nọ ebe ha na-eme ihe dịka nzukọ isi ofu onye kwu okwu ụtụtụrụ bekee na-asụ ha na-ejizi ya na-eme ịnyanga na-ajụ onwe m sị ile anya na ndị ahụ na-emekarị ịnyanga ndị gara akwụkwọ nke abalị maka onye mụtara ya ọfụma sụọ ya ọfụma ka onye na-emere ịnyanga onye na-amago na ọ ma asụ ịma ndị gara nke abalị gasị ka ị marakwa na nna asụ nkwa ya nke ahụ bụ eziokwu ihe ọzọ mgba na-akpatakwa ya mgbe ụfọdụ bụ ụmụaka anaghị alarụzi ụlọ nso mgbe anyị toro mgbe ọ chetara m mgbe papa m na-eburu anyị laa ụlọ vileji anyị ruo ụmụaka nọ na vileji a na-achị anyị ọchị na ya amaghị asụcha oge na ya amaghị asụ Igbo mana ya anaghị asụ asụsụ ọ dịka ndị obodo anyị nke ọma gwazienụ m marakwa na anyị na-asụtụ obere Igbo ugbu a mkpọrọ ụmụ m laa ụlọ ụmụ m a na-achị ụmụaka nọ na vileji ọchị na ha amaghị asụ Igbo ị hụtụla ụdị ihe dị otu ahụ atụgharị tupu anyị ala ụmụaka ahụ ga-ejuzi na-ejube m na-asụ ka ha mụta ka esi asụ nwezi ka onye ọbịa bịara ebe gị ịchọ ka ị gbanyere nwa gị izu ọ ha aghọta
Mana nwere ka nwata ga-esi je oge ajụjụ ize emeghị na ka ị mere na nwa ha ghọta ihe ị na-akọ mara na ị chọrọ ka okwu okwu ahụ ọzọ ma ọ ịchọ isi ya na ihe dị otu a ma ego dị akpa dị otu a iji ka iwere okwu obodo unu okwu ala Igbo imirimi Igbo sụọrọ ya ohu ịsụzi ya nwatakịrị asa gị si na nke ahụ na-achọ isi ya na nke na-achọ ọbara ọbara ma o nwere ka esi sụọ ya ka onye ọbịa hapụ ya ịghọta nwatakịrị wezi oyibo sụọ ya ka onye ọbịa ghọtazi ihe ị na-ekwu. Ịmakwana mgbe anyị dị obere anyị nwechara nwee ma nke anyị tụgharịa ya azụ. O nwere ka esi atụgharị azụ okwu Igbo tụgharịa ya azụ. Ịmana mụ na ada nwa enweghị ihe anyị ga-ekwu were asụsụ nke Owere ime Owere were ọ dị nke Central sụọ ihe ahụ ọghọta ihe ahụ nsọ ịsụọ ya ọghọta ihe ahụ ị na-ekwu. Ọ dị egwu ọ dị mkpa nnukwu ilekwa anya ịhụ na ụlọ akwụkwọ ugbu a bụzi nke a na-agụ na township anakwaghị agụ n'ime obodo. Ana m anụ kegbu na asụsụ achọzi ịdị na-etinye na ọ dị ka chọrọ iwepụzikwa asụsụ Igbo amahụ ọ dị kama na mmadụ ole na-abịakwana sị na ha chọrọ ịmụ ka esi asụ Igbo ọ ya wụ isiokwu. O nwere onye si na afọ 10 na-abịa na agakwa enwe ihe ọbụla dị ka asụsụ Igbo nsị atụfịa Chukwu agaghị ekwe ka nke ahụ mee. Ihe nne nna megide hapụrụ anyị aka anyị ka ọ ga-esizi pụọ mba ọ gaghị anarụpụ anyị n'aka. Maka ile anya ịhụ na ya bụ ọnọdụ nwere ọtụtụ ihe ọ na-ebutere anyị ụmụaka ndị na-eme ị na-asụ ihe m na-asụ ịhụnanya na-adị na ya nnukwu ịhụnanya ịhụ ụmụ anyị ọ na-atọ ụtọ ha nọrọ n'ụlọ ha dị ebe ị ga-aga ịfụ na onye ahụ onye Igbo obi ga-anabata n'irugo inwetago nwanne na-ebe ọmakwa na-asụ Igbo. Ụfọdụ o nwere ndị dịcha afọ 20 na ụma ha anaghị asụ pịam n'Igbo. Ihe m na-agwa nke na-enwe m iwe karịsịa ahụ o nwere ezinụlọ ga-ahụ ha gụrụ akwụkwọ ha anaghị asụrụ ụmụaka Igbo ha na-asụkwara na ha oyibo ezigbote Queen's English ọhụụ ha naghị asụ ha na-asụziri ihe bekee nke a na-asụ gbariri agbari broken na-asụ ka ezi isi ihe ọhụụ ka ezi isi ya ị na-asụ Igbo ịma na ị na nwa gị na-amụta Igbo ahụ maka na ọgụ kwesị ịkụziri Igbo wụrụ onye nkụzi akụziri nwa gị Igbo ịkwụzikwana ụgwọ ka onye nkụzi kụziere gị ọ kụziere ya oyibonu. Nke ahụ bụ eziokwu mana ka gị na-ahapụzi nwatakịrị na-asụziri oyibo nke gbariri agbari a na-akpa ya broken nke ahụ na-afụ m. Kedu ụdị ụmụ ihe ị chere ọ na-ebute ya bụ ụdị ọnọdụ dị otu ụmụ anyị anaghị asụ Igbo? Ịmakwa ụfọdụ ndị nne na nna binu anaghị asụ Igbo ha bịa bụ ndị Igbo ha anaghị ụfọdụ na-ewere ya n'ọnwa ịnyanga nweghị ha kpọrọ ya ụfọdụ kwara nweghị ha kpọrọ ya ha nchọ ka ha ga-ekwu ka onye ahụ ghọta ọsịsọ ka ha na-aga aga maka enwere ndị ga-asị ha sụwara ụmụaka ha ọ na-egburu ha oge ha sụzọ ya ka ha ga-aghọta ka ha na-aga mana ọnwụhụ ya ọ kakwa mma na ibidoro kịta sụwe ichi izizi isi ya wetara m efere nkụwa wetara m iko kutere m mmiri na iko dị ọcha ma nke dị ojii ma nke dị na-acha ọbara ọbara ọ sị gị ịsụgide ya tupu ịma ihe na-eme ọ ghọtawa ihe ahụ ị na-asụ obere ana ha ghọta ọkara gị mma maka na ihe awụ ihe mmadụ agaghị agbanarịla ọsọ ana ọ na-enye aka ịbịa n'ebe ndị di m o nwere obodo ebe a na-asị onye ala nwanne ya ọ na-eweta ịhụnanya ịdị n'otu onye ofu nwanne onyere ya aka mara na ofe asụsụ ka anyị na-asụ ka ihe nji amazi ọ nụrụ ube nwanne agbakwala ọsọ ọ gụchakwa ọkwa ebe naanị nwanne ahụ nụrụ nke nwanne ibie na-asụ maka kedu ka ị ga-esi amakwa nna onye ahụ nwanne gị ịmara nwa ofe akụkọ mmadụ kọrọ sị na onwe ebe ha gara asụ onye ahụ na-asụ ihe ọ naghị aghọta si onye ahụ kọwara ya onye ahụ fụ na ọwa onye ebe ha na-asụzi okwu ebe ha dịka wepụ iri ebe ọzọ na-asụ ya onye ọ na-asụrụ na-aghọta ihe na-eme onye nyere ya aka si na nsogbu ahụ eme gịnị pụta asụkwa na ọ naghị asụ ofu asụsụ ka ihe ga-eme. Ọ dị mma kedu ụzọ ị chere anyị ga-esi ebelata ụdị ọnọdụ a ma ọ bụ chụlaa ya kpatakpata? Ezinụlọ ọbụla jisie ike dịka onyonyo isi mbido telivishọn ya na-asụ asụsụ Igbo ime ike iweta edosa ụmụaka ha na-anụ ya ịma ha na-anụ ya ụmụaka a na-anụ ịfụrụ ka ụmụaka na-agụ egwu Igbo legodo ike ihe na-akọ ịmana egwu Igbo niile a na-agụ ka ọ na-atọ rịrịrịrị nke ndị mgbe ndị otu agha ji ezigbote olu Igbo gụọ ya ndị niile na-agụkwa nke ka ihe na-atọ ụtọ n'ime ọgwụ tonu Igbo ahụ dị n'ime ma nke a na-akụ ma nke a na-agụ nke nwe olu ndị Igbo ịma o nwere ndị nna anaghị asị Igbo goro one na-ego ya na-asị nna ka ihe ji ego ihe ọ sị nna na ya na-alaiki ka ihe asa ada
ndị ama na anụ ha na-asụ ọsị mba na mana ka o si ada na-atọ ya ụtọ na ọ na-atọ ya dịka nke ndebe ha ka ị wee fụ ka ezi ka ọ ga-ejizi anyị nwa kụzi ndị kụziri egwu ahụ ma ndị na-agụzi agụ ma ndị nwa asụsụ anyị ga-ejizi hapụzi ya ọ bụrụ na ndị ọzọ uche ha dị na ị ga-ejizi ike na-asụrụ ụmụaka gị Igbo ị nwere onye ya ịmara ka ị ga-esi sụ na-ele na onyonyo isi mle telivishọn ị ga-anọ n'ebe ahụ na-anụ ọ na-aba ha n'isi tupu ịma ihe na-eme ha eji efe onwe ha njakịrị egwuregwu ọzọ dị ka ibi bụkwa na ndị ọ dị n'aka idozi ihe gbasara agụmakwụkwọ anyị ndị a bekee na-akpọ education consultants and administrators ha kwesịrị ịgba mbọ tinye n'akwụkwọ nwatakịrị ọbụla na-etolite ga-ahọrọ otu ama ma aka na-emekwa ya ugbu a na-eme onye ndị Igbo ga-amụ Igbo ọ bụghị nke abịasị onye Igbo họrọ nke ị ga-ewere onye Igbo ị ga-eme ya dị nke ahụ bekee kpọrọ compulsory na ị ga-amụta ị ga na-asụrịrị Igbo maka ọ ga na-enye aka ụmụaka nọrọ n'ụlọ akwụkwọ nọ na ebe mepere obodo mepere emepe dịka Lagos onweghị ndị nwaanyị si na ihe ọ na-eme ụmụaka onwe nke ọ chọrọ izi ozi ma onwe ihe ọ chọrọ onye na-achị ọsị ya na ọ sụrụ ya n'Igbo na ọ gaghị enye efu ka nwata gị bido tapịawa ihe a tapịawa tupu ọ na-abịa afụ nne ya ọ tapịawa ka ọ tapịata ka o nwee ike iji ohere ahụ napụta ihe ahụ ọ chọrọ tupu ịgba ihe na-eme ezinụlọ ahụ ebidozi ime gịnị na-asụ ya bụ Igbo nwa bekee si welcome back ọ bụ gịnị ka nke ahụ pụtara ngwa tapịa ya n'Igbo naanị ihe anyị ga-agwara ebe unu bụ anyị alaghachila dịka isiri hụ n'anya were kwe ọ ka bụkwa ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn ngwa dịka anyị gwara unu tutu anyị gaa ezumike ahụ anyị gwara unu na o nwere onye agụmegwu ndị na-agụ egwu ga-abata ka anyị na ya nọdị ile anya hụ na ọ batala n'eziokwu ndị be anyị si ọ batala ọ dị mma anyị na-ekele ya n'ụzọ pụrụ iche na kelee ikwu onye Igbo onye Igbo ma kelee ndị Igbo ka anyị si ekele ndị Igbo ndị Igbo kwenyu ndewo no ngwa ka anyị bido dịba anyị sitere ịjụ gị aha gị nwekwana gịnị aha m Thank God Kelechi Johnny Thank God Kelechi Johnny ọ dị mma mana o nwere aha egwu eji mara gị aha egwu ji mara m X to J ọ bụ gịnị ka i jiri họrọ ụdị aha egwu ahụ aha ahụ dị ka aha amụma aha nne ihe nna ọ dị ka multiplication sign X na-abịara m ka mmụba ọtụtụ ihe ga-amụba site na n'ihe ọma n'egwu na-eme ihe ọma ga-apụta m ga-amụba n'ihe ọma na-eme J bụzi aha nke pụtara aha nna gị Johnny ọ dị mma biko ọtụtụ ndị Igbo na-ele gị ugbu a ajụwa na-asị iwukwa na onye ebe n'ala Igbo abụ m nwa afọ Abia steeti Ikwanụ local gọọmenti akọzila ihe ke Ibere ọ dị mma onye Ibere ọ bụghị otu ebe ka Igbere enwere Igbere nwekwa Ibere enwere Igbere nwee Ibere ọ dị mma ngwa gwa anyị ọsọsọ kedu ụdị egwu eji mara gị ọ bụ nke eji eto Chineke ka ọ bụ nke a na-agụrụ ụmụaka ka ọ bụ nke ndị ntorobịa nke a na-agbazi abịa gbara mgbamụkwụ a na-azọ ya amamihe a na-akpọ ya enwe ndị ha na-eme ụkwụ shaku a na-eme ụkwụ fịaka ụdị ahụ ka ị na-agụ nna m egwu na-agụ ọwụ egwu chọọchị egwu ụmụ okorobịa ọ bụtawa egwu chọọchị egwu a na-agụrụ ụmụ okorobịa ụmụ agbọghọbịa egwu ndị ụwa akpọ ya egwu ndị ụwa egwu Chukwu maka anyị na-etinyekwa Chukwu n'ihe niile anyị na-emekwa pụtawụrụ n'egwu Chukwu ọ dị mma kemgbe otelu ibidoro gụwa egwu otego mgbe m nọ na skuul but otesibekwa mgbe m tinyere obi m na ya ka ọrụ n'afọ 2013 ka ị bịara take it serious ọrụ aka onwekwule ndị gụpụtara onwere nke ịgụpụtara agụpụtala m like 3 single ọ dị mma nke mbụ nke m gụpụtara 2017 nke m ji win MTN Next Rated Artist nke abụọ MTN Next Rated Artist ọ bụkwa obere ọkwa
ya bụ onye agụmegwu a na-atụ anya ihe n'aka ya ka a na-akpọ taịtụl ahụ n'Igbo next rated artist. Ọ dị mma. Gịnị bụ aha egwu ijiri winye? Gịnị ka a na-akpọ? Lapi. Lapi? Lapi, Lappy. Ọ gịnị ka nke ahụ pụtakwara? N'oyibo na bekee ka na bekee. Nke a wụ slang, ọ wụ nọ all broken. Ịma asụsụ oyibo anyị na-akpọ broken. A na-egbuji egbuji. Ọ dị mma. Ọ bụrụ na a sị gị kọrọ anyị n'otu sentence ma ọ bụ abụọ kemgbe ị gụwara egwu ahụ, ị na-onwe n'ihe uru ị na-ahụ na esi na ya pụta? Dịka m ji gwa gị na gwakwa ndị na-ele isi mbido telivishọn, ọ ihe m ji kpọrọ akụkọ ọrụ, ọ ihe m ji azụ onwe m na-azụkọ nne na nna m, na-emekwa ụfọdụ ihe kwesịrị ka nwoke. So uru na-apụta na ya, Chukwu na-eme ebere, uru na-apụta na ya. Ndị mmadụ na-alaikikwa egwu m. Akọzile uru na-apụta na ya. Ụfọdụ ndị enwere mgbe m na-ahụ ndị na-agụ egwu m na-ajụ ebe ka si akpatara ego, ebe ndị mmadụ na-akpọ unu ndị na-emepe ụlọ ka ire kedu nke a na-akpọ CD, kedu ụzọ esizi akpata ego na egwu ugbu a? Ndị na-emepe ụlọ nke awụ obere ego. Enwere ọtụtụ ụzọ eji enwetazi ego na egwu na kọrọ anyị ka obi dị anyị mma. Ọ dịzighị ka mgbe mbụ ozi nke CD, nke kaseti, ọ karịgo ihe a. Enwere ka a na-akpọ download n'ọwara ịntanetị, na-akpọkwa stream. Nke ahụ na-enwekwa ego. Abịa nwezekwa endorsement nke a na-eme dịka ime advert. Enwere ọtụtụ ụzọ eji enwe ego. Ị bịa nweze nke a na-akpọzi show, mebe ị gara obodo oyibo ga-akwụ ego, ọ gaa obodo dị iche iche n'ime ala anyị Naijiria ma n'ala Igbo kwa. So o nwere ọtụtụ ụzọ eji enwezi ego na ọ ya mere o ji dizie ka ọ dịkwaghị izi ka amara because na ihe ịma esi ihe ọbụla ndị mma ọ dịghị izi nweta. Ọ dịghị mfe nweta. Ọ dịghị mfe tiri na enwezi ọtụtụ ndị egwu ugbu a. Ọ dịghị ka mgbe enwere naanị ị nwere ike ịgụta ha ọnụ nwa one na one ndị na-agụ egwu. Nke ugbu a unu juziri eju, nwekweghị nka. Ụfọdụ ndị egwu ha bụ sọ ụtọ, anụbeghị ya anụrị n'afọ. Anyụwa na ịdị n'ọtụtụ ọwụ nsogbu, ọ bụghị nsogbu. Anyị dịgodi ọtụtụ, anyị dịgodi nde dị millions, anyị ga na-emekwa. Onye ọbụla nwere ndị na-eso ya. Biko ka m jụọ gị ajụjụ a, enwekwela iwe na m na-ajụ ụdị ajụjụ ahụ. Ọ maka egwu ka unu ji ekwecha ma iyere ntị ma ndị akwere ma n'anya ma ihe niile, ọ na-eso na ihe a na-agụta n'egwu? Ụfọdụ ndị Igbo ga na-ajụ sị onye nke a sikwa na onye Igbo ka ọwụ. Ihe dị na ya bụ na onye ọbụla na-akwụrụ egwu nwere staịlụ nke ya, nwere ihe ọ like. Even dịka taiwo mmadụ, onye ọbụla nwere otu ochie like njike. Njike m ana m fụrụ ya n'anya otu ahụ. Ọ dị mma. X to J, ahụkwara m ihe ịnya n'olu. Ọkwa ụdị X a ịnya n'olu ka X dịka onye na-ekwu Xmas ma ọ bụ ọ dị mma. Biko kedu ndị ị ga-asị kene na egwu ha, ndị ya bụ ndị bidoro, ndị bugo ụzọ gụwe? Asị na agadi nwaanyị bụ nwaanyị ibi ụzọ siwe ite na aka ya enwe mkpọmkpọ eju na mkpọmkpọ ọkụ. O nwere ụfọdụ ndị bugo ụzọ gụwa. Kedu ndị so were kwado gị kwalite mmụọ gị, ndị ọ na-abụ ịhụ isi na ahụkwara na m egwu onye dị etu a n'anya ka m mara ma m ga-adị ka ya? E nwere ọtụtụ ndị egwu m fụrụ n'anya, na-eme nnu egwu ha, ọ na-enyekwa m obi ụtọ. Na-ajakwa ha ike n'ihe ha mego bifo anyị apụtawakwa. Ọ nwere ọtụtụ ndị ọgbọ ịgwa gị na iji maatụ, e nwere ọtụtụ ndị m ga-akpọ aha ndị ochie. Ọ dịka Two-Face, ọ dịka ka mkpọ, ọ dịka ndị dịka Dọka Mighty. Ọ dị mma. Ma ndị a bụ ndị mmanya egwu ndị dịka Wandeko. Ndị anyị na-akpọ ugbu a bụ ndị aka ochie. Abịa nwezie onye nke na-agbazi mbọ, ezigbo mbọ, our own time, dịka Wizkid. Ọ na-emekwa ọfụma. Ọ dị mma.
ahụla m nke ha na-eso na-akwalite gị na mmụọ. Ka m jụọ gị ịma ụdị egwu a na-akọpụta n'oge ugbu a inweta ụdị obiọma ọ na-enye m gbasara ndị ala anyị na-akụ egwu ka na ndị ọdịka ya aka ọrụ egwu the music industry dịka bekee ga-esi ekwu. Ịma ugbu a anyị nwere ike ịgba agbantịrị ọgba ya abalị 5 anyị agaghị akụ na ofu mkpụrụ egwu onye ndị obodo dịka ndị Amerịka. Ụdị ihe dị etu ahụ kedu ka ha siri mepụ ọ tọgbuole ma ana m eche ma ọ bụrụ na ndị ọzọ ndị aka ọrụ ndị ọzọ mee ọkara otu ahụ ịma na obodo anyị adịla mma. Kedu ihe ị nwere ikwu gbasara ụdị mbọ ahụ ndị egwu ndị otu gị na ihe o gosiri na ala anyị Naịjirịa Chukwu gọziri anyị ọfụma dịka otu dị na ịma na ndị si anyị o nwere ọtụtụ ihe mega n'obodo anyị na-adịghị mma. O gosikwara na ụmụaka anyị ndị ala Naịjirịa ụmụafọ Igbo na-agba mbọ na ọ bụrụ na ndị gọọmenti kwado ha na ha ga-eme ọfụma karịa otu a ọwụ sọ na egwu na ọtụtụ ihe akara aka dị iche iche. Ka anyị kwuru bụ nnọọ eziokwu kpọmkwem. Biko dịka m siri kwu na mbụ asị uche onye adịghị njọ. Kedu ihe bụ ebumnobi gị na-egwu a ị na-agụ? Kedu ebe ị chọrọ ịgụrụ ya ruo? Ihe ọ ga-abụ egoto ịgazie gaa chọwa ebe ị ga-ere ahịa ma ọ bụ kedu mgbe ị chọrọ ịgụrụ ya ruo? Dịka otu o si dị m dịka otu ihe dị m n'obi mewe ya egwu a bụ ihe aka ọrụ m akara aka m ọ dị m n'obi m ga-agụgide ya ọwụ jos maka ịgụ ya agụ onye m ji abụ mmadụ achọrọ m ewu nwa egwu Naịjirịa m chọrọ ịmụ nwa egwu ụwa. Ị chọrọ ịgụ gụruo gaa mba ovesi? Yes. Maka ịma na egwu anyị ugbu a na-agụchazi ya mana redio ụlọ ọrụ redio ụlọ ọrụ mgbasa ozi ndị mba ofesi ekwughọtara m. Anyị na-ewinekwa ọtụtụ awọd n'ovasi ndị dịka Wizkid a kpọchakwara aha ha na-eme ọfụma Davido Two-Face ha na-ewin chekwa ha gbasiri mbọ ike. Ọ dị mma. Ihe nke atọ gbuo onwe ya ịgakwa agụrụ anyị otu egwu gị ọkwa ịma ka anyị nụnụ ka o si ada mana ọ beghị ugbu a. Ọtụtụ ndị na-ele gị ugbu a nọ na-eche X to J kedu ka m ga-esi adị gị ebe ka o si bido. Achọrọ m ka inye ha ndụmọdụ ị ga-elekpu anya na ihe onyonyo a nọ n'ihu gị ugbu a nye ha ndụmọdụ bụ na dịka onye burula ụzọ were chọwa ihe na ha na-eche ụfọdụ ha na-asị ha ọ gakwa akpatali ego ihe nke ha na-agụ kedu ka o si ada na ntị nye ha ndụmọdụ ka ha ga-esi mere wee ruo dịka ede ma ọ bụ karịa. Ndụmọdụ ga-enyekwa ha wụ ndụmọdụ na-enye onwe m biko mụ onwe m ndụmọdụ na-enye onwe m mara ihe ị na-eme tinye obi gị n'ihe ị na-eme jide Chukwu kpesie ekpere ike adala mba bikos ọ dịrị izi onwe ihe a na-eme eji ekpata ego eji abụrụ mmadụ dị izi. Ị ga-ahụ ọtụtụ ihe ga-eme gị chọrọ ịda mba bata ị ga-ekwuta na ị ga-etinye obi gị n'ihe ị na-eme mụọ ya ọmụọ ka skuul ọ karịrị ihe dịka talent ọ karịrị talent ọ karịrị akara aka ị ga-amụkwa akara aka gị a na-amụ ya amụ ka ị mara na ịma ihe ime na-eme ha ka ị dị prọfeshọnal ya tinye ezi obi gị hapụgodi nke ego na ego ga-abịa ka amaragodi gị amaragodi gị amara ego ga-abịa bata itinye ego n'obi ị nwere ike idekwa mba. Ọ dị mma Kelechi thank God Kelechi Johnny ihe a na-akpọ ya bụ X to J ọ bụ ya bụ ahụ egwu ngwa gụọrọ anyị otu egwu biko nna m ama m na ya anọghị n'ime ime ụlọ ebe unu na-eme mana etu ọdịna anyị were ya otu ahụ gụọrọ anyị ihe ọbụla ị nwere ike ịgụrụ anyị. Ofu egwu m ga-agụrụ n'ụwa egwu m wepụtara n'afọ a nke vidiyo ya na-apụta by God grace this month or next month. Ọzọ ị ga-ewetakwara anyị ya ka anyị kpọọ m ga-ewetara unu ya si mbido ga-ebu ya anyị si mbido igwekwara Igbo n'ime Igbo dị ya anyị agaghị akpọkwa nke Igbo nke Igbo dị ya. Ọ dị mma gụpụtara anyị ya biko nna m ka
I want to know. I want to live a good life. I want to make my mommy smile. Give her a good life. I want to dance. I want to chill with my friends. So I want to hold my baby tight. Give her a good life this year.